ndị ọrụ ukwu na kansụl ime obodo Idemmili North emego mmemme ịwa ji afọ 2025 n'ime obi ọhaukwu ma bụrụkwa nke ha ji wee na-eme mmalite igwupụta ji akọnyere n'ala bụkwa nke na-egosipụta nnukwute ịfụnanya miri emi obodo ahụ nwere n'ebe ọrụ ugbo nọ. Festus Obierika onye nta akụkọ anyị gara n'ebe ahụ wee wetara anyị akụkọ na ya bụ mmemme dọtara ọkpụkpụ mmadụ dịgasị iche iche n'obodo anyị gụnyere onye isi oche otu jikọrọ ndị eze ọdịnala na Anambra steeti bụkwa Igwe Obosi Igwe Chidubem Iweka nke atọ. Ndị eze ọdịnala gafere 12 n'ọnụọgụ ụmụafọ ọrụ ukwu ma ndị bi n'ụlọ ma ndị nọ n'ụzọ ije. Otu ụmụ ọkpụ tinyere ndị ọzọ okwu ha na-ada ụda. Festus Obierika wetakwara anyị akụkọ a n'uju. N'okwu ya ka eze obodo ọrụ ukwu bụ Igwe Dọkịnta Ambrose Emeka Ọnọra bụ ekene Chineke maka iwe ihe ubi nke arọ a wee kwupụta na iwe ihe ubi bụ n'ofu n'ime ụzọ fasi achọ udo n'ọrụ ukwu wee kwuzie uru ọ bara ndị Igbo ide edebe omenala eji mara ha. O wee gaa n'iru wee kene aka na-achị steeti anyị maka ọrụ ọma ọ na-alụ n'obodo anyị. Na okwu ha dị iche iche ka onye ji ọkwa dịka onowu ọrụ ukwu bụ Maazị Ifeanyi Chinedu, onye PG ebe ahụ bụ Maazị Emmanuel Olikeze, nye nakwazi onye bụbu PG n'oge mbụ Architect Shedrack Onwasanya, nye na ndị ichie ndị abụọ ndị ọzọ bụ Maazị George Okolo nye na Maazị Patrick Mmojikwu bụ nọọ na udo na ịdị n'otu bụ ihe eji mara ọrụ ukwu ma gaa n'iru kene Chineke maka nchekwa ya wee nye ndị obodo ahụ. A kpọziri oku ka ndị ebe ahụ kọba nri nyafụ. Ili ji ọrụ ukwu 2025 nke bidoro site na ịchụ àjà masị bụ nke gosipụtara ịwa ma ili ji ahụ site n'aka Igwe Ọnọra ya na ndị ọchịchị ya ebe ahụ, inye onyinye nye ndị kasị kọcha ihe n'aha ịgba mmanwụ ya na ihe ndị ọzọ. Site n'ọrụ ukwu, abụ Festus Obierika maka akụkọ ụwa ABS.